achọghị m igbu oge ọnụ were tọ ntị gwu m n'ọnụ ka m gwu ọka na ntị ọwụ otu o mere ụmụnne m anụ m otu nwanne ya nwaanyị kpọ m na fon si m nwee mba nọ m za ya sị m na nye ntị m ya kọọrọ m ije ụwa ya ije ya na di ya rute ebe ugbo ha nọ m si nne m gaa n'ihu ya sị m na as a matter of fact na ya na di ya matara onwe ha na orientation camp NYC orientation camp nọ ebe ya na di ya hụrụ onwe ha ịhụnanya ebulie ha vuru ịhụnanya ha abụọ nọ together onye aghala nwanne ya ịhụnanya ha lapalapa ha savụcha after their service year di ya ọraghị ahụ inweta ọrụ n'ihi na di ya wụ software engineer ọrahụ di ya ahụ inweta ọrụ a na-akwụ ya ezigbo salary na after 6 months ka ya nwa jiri bịa nwetazie ọrụ na-erikwa ezigbo salary ya na di ya teamzie up bido build wee future together ha bịa lụwakwa lụcha lụtụrụcha mee ihe niile mee ma court mee everything nọrọ ọfụma nọrọ mma na marriage ha ya na di ya bịa lee anya check ya so ole mgbe ọnwa ga-adị mma iji tụrụ ime na ọ bụrụ atụrụ ime na so month lee mgbe a ga-amụ ya ọ dị mma ịmụ mgbere ote ya na di ya conclude osile mgbe ha ga-eji bido tọwa ime ọ bụrụ na ha ka nọ time ahụ ha ya na di ya plan ha ga-eji bido ịmụ nwa erube only 3 months after marriage di ya lose his job di ya ọrụ ya anọ ntara pụọ ya n'aka n'ihi na onwe ihe mere na onwe ihe magomago mere ọrụ ahụ apụọ di ya n'aka di ya nọrọzie without job ọ wụrụzie ya nwa na-enwetazi ya nwa bịa wozie the breadwinner of the family di ya kpọọ ya si ya na with ihe na ugbo emere ya na ya achọghị ịnọ without job ebido amụwa nwa na aka ga-suspend ihe gbasara ịtụ ime for now until ya enweta ọrụ na ihe agreement ya na di ya ekwerekwe n'ihi na ya ka nwere time ya dị only 27 years na ya ka nwere time ọ sị na di ya nọ n'obiọma anakwa ayotago mgbe ụfọdụ ya nweta salary na enweghị mfata enweghị ihe di ya lakara di ya nwere JTMP na enweghị ihe ọ nidiri ọ na-aga were n'ihi na ya hụrụ di ya n'anya enweghị ihe sịgara ya na di ya na ha nọ n'obiọma ọ ya ka pastọ na-ahụ maka ya na di ya na-ejikọ ha aka mgbe ụfọdụ ekpe ekpere ayotago di ya na-agbapụkwara ya mgbe ọ na-arụ ọrụ ihe onye ọbụla na oke ya were CV di ya curriculum vitae di ya bịakwuru pastọ ha anọ fọ ekpere favor ka di ya nwee ike favor locate ka o nweta ọrụ ya erute pastọ ya na di ya n'ihi na ọ naanị ya gara ije ahụ nọ with CV di ya pastọ ya gwawazie ya si ya that na o nwere ihe ya chọrọ ịgwa ya mana thank God na ọ ya naanị ya bịara ije nọ na ọ ma na ihe gbasara ime mmụọ ihe mmụọ na ọ bụ ihe dị omimi na ọ nọ na-ekwucha ihe anya hụrụ ka ihe hapụ imebi ya si yes pastọ ya nọtara bịa gwawa ya nwa n'ije na ọ bịara na-amaka na ya chọburu ikpe na fon na ya bịa naanị ya and o mekwala ka di ya mara mgbe ọ na-abịa mana thank God ọ nọ ebe a na without her husband na nga a nụrụ fọta nshịkọ dị mma ka a nọrọ ebe ahụ fọ ya ebe ọ bịala bịa ka ekwuo ihe enu ya chọrọ igwe na ọ dị ime ya sị mba ya sakwa na how many months na at least o tekele months ya na di ya lụrụ na ọmụbe nwa ya sị ya bịa gawakwa mgbe ọ bịara na aka ya dị ime ya sụọ ka ya mara ihe ọ chọrọ ikwu ọ bịa gwawe na ihe nwere prophecy na okwu olu dara n'isi ya na ozi ezigbote ozi si n'igwe daa n'isi ya na ya kpachapụ anya ya na ihe butere adịghị ime ya for now after some months ya na di ya lụrụ ugbu a na ya jụọla ma ọ dị ime ya sị mba ka ya gwa ya ihe omimi kpatara na o ji ọdịbeghị ime na di ya agaghị agwa ihe n'ugbo ene ọ na ọha jụọ esi di ya nwetala ọrụ ya sị mba na ọ wụrụ CV ya ka ejiri bịa ka back ya up wute ekpere ka o nwee ike favor locate ya si ya the pastor si ya good na nwetabeghị ọrụ ya sị na ya onwe onye ka na-arụ ọrụ ya sị na ya ege ntị ka ya gwa na ọwụ star anọ ya na ahụ ka di ya ji ka o nwetara nweta na ọwụ star ya ka di ya use all this while mana di ya nọ under course na o nwere ike na ọ gaghị agwakwa ya this part mana ọ ihe eji sị ka ya gwa na the reason o ji ọmụbeghị nwa wụ na e nwere nwatakịrị ya na di ya metere ihe mgbe di ya na-eto eto di ya ka nwa ogogo nwa na ihe na-akụ igbo na o teele na ifu di ya nwekwara ike ọ ga-echetezi na di ya tọọ nwa ahụ ime nwa ahụ abịa gwa ya na ya dị ime di ya sị na dina ya na ọwụkwaghị ya di gele were anya mmiri ahụ laa gashiwezie dị ime nwa mana tupu ya nwụọ na ọ bụrụ di ya ọnụ that na o nweghị ike ịtụ ime na ọ ga-alụ nwaanyị mana ọ gaghị atụ ime na ịtụ ime awụhụ fọ ya nwa na mgbe ozi ahụ bịara ya banye na-ekpere na-ekpe tige famili ya na-ekpere tige famili ya na-ekpere na-ekpe si na Chineke ka abụmọnụ nwa hapụ ịdị ire n'ime ezinụlọ ya ọ si abara na-elekwe n'ode pastọ n'ihi na ihe niile o kwuge contradictiri ihe wụ the reason eji ya dịbeghị ime mana ya gwabeghị ya that part na ya hapụrụ ya ka o kwuo ihe ahụ prọfesi kwuru okwu ekwere kwucha na now ihe ọzọ ya chọrọ ịgwa ya wụ na ọ ga-akwụ tait ya for straight
6 months uninterruptedly, and ọ ga-akwụzi ya akwụzi na ọ mara ihe wụ tithe 10% of ihe ọ na-arụta na ọ ga-akwụ ya sow seed, annoying seed, na o lezie ihe Chineke na-eme. Na mgbe ahụ ka a ga-amazi the next message ga-abịa, n'ihi na Chineke na-ezikwa ozi mgbe niile, na ọ ga drop ozi, mana ozi na-abịa na-awụ na ya stay away from there for now. Na ihe gbasara ihe ya ọ dịrị possible na ọ take a break, shi na ka nwanne ya gawagodo ọrụ, hapụgodo there for now, ka nwee ike ka ya nwa banye n'ime mmụọ mara otu ya ga-esi break that course, ma ọ wụ ya na that course ga-adameji ihe mmụọ. Na ọ naghị adị mma ị na onye nọ nda course gịnị abụọ na-emekọ ma n'elu base mana ụdịdị aga na ya stay godo away, na ọ mekwala ka di ya mara ihe na ya na-agwa ya, mana o stay godo away, concentrate ya kwụọ tithe ya ahụ for 6 months. Na ya nwakwana ga-aba n'ime mmụọ kpee ekpere mara ụta ga-esi mebie that course di ya nọ n'elu ya. Ọ sị ya sị okay, ya lawa chege ihe ka chege so gawụrụ na di ya dị aware kpatara na o jiri a shift arịga ewetaga kalenda ekwu mgbe a ga-amụ nwa na mgbe a na-aga amụ nwa, na ihe a nwụkwụrụ tụtara ya na ntị. Na nwamba nọ mza ya sọ gbanyetala aka that month ya kwụọ tithe ya, kwụọ tithe ya 3 months. This man enwetaghị prophecy ọwụkwụ bịa nwekwu hụ silekwa ihe ọzọ a ga-eme na olekwota ga-esi eme na ọfọ na ya kwụwa ya for 6 months, ya kwụọla 3 months si mba, and di ekwe na enwetabeghị ekwe n'ọrụ ya si no, na nke a karịala, izaida na ya ma the truth marute ya n'isi ọ amara ihe a ga-eme. Ya echege n'ime onwe ka ga-esi aga ije anya, ma ya gakwuru di ya si ya na nwetara ọrụ na ya chọrọ ịta ime now, na ya chọrọ ibite now, na ugbu a na ya na window period ya, na ya bịa ka ha ngwa. Di elewe sị na kwa why the rush, ya si di ya gwala ihe ọ gwara na ọkọ na ọma na ya ga-adị happy now na ihe ahụ ihe a chọrọ. Di ya sị ngwa nsogbu anụ na okwukwele na ya agwaghị ya na ihe gbasara family na nwaanyị amụwa na nwa kwa mana ọ dị ime na a ga-enye ya leave, ụmụ ihe ndị a na ya nyere ya ndidi, nwere ndidi ka ya chọta ọrụ na ya ka na-achọkwa. Ọ sị ya sị di ya na-enwe ya eme na ya chọrọ iri ime now. Nwaanyị mba nọ ya sị di ya create a very beautiful atmosphere, make ya a memorable day for ya ime. Ọ sị di ya tụọ ya in that night ije kwakịrịkwa ha kwara that day, ha kwara ka ha kwawa mgbidi. Ọ na nwa aka ọzọ agbachitere ya hụ na ya adịla ime a na-anaghị enyo ime the sound, ya aga ụlọ ọgwụ asị ya na ọ dị everything mega fine, ahụ ya dị fine. Yes, so ihe na nwoke na kwuru that means enwe ihe megenu di ya na ihe awụghụ course ya sị mba nakwa enyo the thing na ihe akwụrụ that tithe na 3 times. Mgbe ya bịara dizi ime ya kwụsịzi ịkwụ the 4th one, the tithe after ya kwụrụ 3 times. Di ya enweta ọrụ ebiga job ka ebe ọnọdụ anọ before. Ọṅụ ha ezu oke, ya kpọwazie the pastor si ya na ya nwa adịla ime na ya ime ngalugbe na di ya na o nwetakwala n'ọrụ. Mgbe aka the pastor ji si ya yes, na ya ma ụdịka ekpere ya ekpere, na ya ma ụdịka ọgụ ime mmụọ ya lụrụ, na ọ ga n'ihu na akwụta ite ahụ. Ya si ya no, na ya hụtahụ na ya jụọla di ya ma nwere ihe past ya onidiri kọrọ no di ya enwe ihe dị otu ahụ, na ya gaghị akwụzi ya bịagazi hụ chọọchị ya for some time. Ole anya ọ ga-ama na for kemgbe 2 months ya bịabe chọọchị ahụ. Yes, so na ebe ya na-abịaga hụ chọọchị ahụ na enwere ebe ọzọ ya na-aga ekpere, na ọ wụ ebe ahụ na aka ya ga-ewegawezi tithe ya. Mgbe ka o jiri si ya ya sị ya emeshọn gbanyụ phone. Na nwaanyị mba nọ na ya nọzi di ya akpọ ya gwa ya sị di ya lọta n'abalị na-asị ya na ka pastọ asị ya bịa and ya bịa na ya gwakwala nwunye no makwa ọ dịkwa na mma na for some time na ya nụbe from that man ka ọ kpọrọ si ya na ya bịa na ojii dara na ya bịa ya gwakwala nwunye na ka ọ dịkwa funny. Na nwaanyị mba nọ na-ele ihe na kenugbu na ihe na ya gwara m ihe di ekwuge na the pastor si ya bịa on Sunday na ele otu ya ga-eshi ya ndị di ya amahụ na ije ya na ụdị ya amahụ this part ya na pastor play already na di ya adịghị awe na ugbu a na ọ kpọgazi di ya na ya bịa na ya gwakwala nwunye. Na nwaanyị mba nọ ya gwa di ya ihe mere na ka ọ ya gwale m sị nne ya sị nwaanyị ọma ya sị ị nọ nga ajụga m ajụga. In the first place, on your calendar, not 6 months, gig up tight, get water. Now it the limit, and then when a boss in a gun, on a day away. It the limit, you told you be a trouble, the actual bear to get up at the women's word, didn't didn't equal as an apart from my blast. Didn't what they had on kake. I say, a banket that dingo that man. Or get what a close ya way get hand and don't want it him bunu give it. Before ya run na 30 side a ekwele ga run ha 30 the other side ọ ga-awụ 60 nsogbu ga-adị ya nwa ọ ga-agba on 60 50 una ga defeat nwunye ọ ya na-arụ ebe ya na-arụ ebe ọ kpọga dinga na ka ọ san ya the highest issue n'ihi na dinga nwetele ọrụ akwasa ọ the same man ọ sị stay away na gị ga if possible gị buru ngwongwo ga eme one operate from another place na gị hapụ gị na ọ nọ under course
Kọọsụ ọkwa na-elift kwana onye lift ga kọọsụ n'isi ya anọghị nso. Ọkwa na ụdịka gịnị wụ ihe ụdị etu esi ekpe that one. This man Joyce chọrọ iteki credit na ihe ọma Chineke mere. Ị ga-agwa di ihe niile, kwọrọ di everything. Ụmụnne m, nwaanyị asị ya ga-akọrọ di everything, di ya ehuru ọkụ. Na ihe arịagazi ugbu a na di ya sị na ọ ga-eweta that 100,000 naira akwụrụ ugboro atọ ya wụ 300,000 ma ọ na-ogbuo ya. Na ọ ga-eprove ya, na ọ ga-eprove that girl na kemgbe ndụ ya na-enwebe nwaanyị bịara bịa gwa ya na ya rili ime mgbe ma ọfụkwa ka ya na-asị ya na-edeny. Na ya awụghị onye oringo, na ya awụghị onye ụdịrị mmadụ, na kemgbe nne na nna jiri mụ ya na-enwebe nwaanyị bịara gwa ya na ntị na ya adịla ime, ya dịrị ya ime ma ọ fọzikwe ka ya na-reject. Na that man ga-eprove that particular part na ọ ga-agbo that 300,000. Ya eruzie Sunday nọ n'ụdị ya, that man si that pastor si di ya bịa na ya gwakwara ya na di ya gawazie di ya si na ọ ga-eso ya aga. Ọ ya ka ha rutere na chọọchị mgbe ọ hụziri ha onwezi ihe o kwuru ekwu na ya just si mee ya di invite ka ya gwa ya na aka Chukwu dị n'ahụ ya. The man sị hapụ ka invite na nwunye ya kochara na ihe niile na ihe di ya gwagaziri pastor na ọ kọchara otu o si ya hapụ gị, kọchara otu esi nọrọ under course, kọchara ihe niile na ọ kọrọla ya everything na nwunye ya kọrọla ihe niile, nwee ka ị chọrọ iche, nwee ka zoro ezo, nwee ka ewepụrụ. Na biko na ihe ya bịara na awụ na ọ ga-eprove ya ebe ya tọrọ nwatakịrị ime reject ya years back, n'ihi na kemgbe nne na nna jiri mụ ya nwebe nwaanyị gwara ya na ntị na ya dị ime ma ọfụkwa ya na-reject. Na ọ ga-eprove weta prove o tap that prophecy ma ọ na ọ gaghị n'ihu prove ya ọfụma na ọhụrụ that 300,000 naira nwunye ya kwanyere ya na tithe ọ kwụrụ ugboro atọ 100,000 na ọ ga-eweta ma o wetaghị ya n'obiọma na ọ ga-eweta na police station na ya chigakwa na ugbu a nwaanyị mba nnọọ mze na taa ka pastọ kpega na-arịọ si ya gwa di ebute obi na ya gwa di ya eweta obi na actually na o nwere ike the message batara mana ya emechaghị interpret na ọ ga-awụ wrong interpretation n'ihi na mgbe ụfọdụ ezie ha ozi ha na-ahụcha ya clear. Ịghọtago, ha nwere ike zie ote na awụghị otu esiri jie si biko si gwa di ya si wepụ obi ya wetu obi na bie biko ka ebe okwu m na-aga. Ụfọdụ marriages gabigaga ihe dị otu a. Ụfọdụ ụmụ nwaanyị werere pastọ mere chi. Ị nọ nga na-ege gị ihe m na-akụ nga n'ugbakwa ịnọ gị ememe nga invite shi na-azụ kọrọ nga ote nne dị shiri meke, nna dị shiri meke, nwanne dị shiri meke, di ng jiri mee ka eme ka ọzọ. Ụfọdụ a ga-agwacha ha gwa ha dat na onye ịlụ ga-awụghị onye Chukwu dere gị na ha nwaanyị abịa ntị wepụzi obi ebe di ya nọ na ya mere mistake, na-ahụtazi marriage as mistake. Ị nọ ebe a na-ege m ntị n'olu. Ekpere kacha mma, ekpere kacha eshi ike wụ enweghị ekpere karịrị mmadụ gushiri ụzọ face echie gbuo ikpere n'ala kpọkuo Chi n'ozuzu oke. Ụfọdụ n'ime ọ na ọ bụ laziness ụta ga-eshi gbuo ikpere kpee ekpere wụ ihe ọ na ọrịa every time chọrọ na-ele ya n'aka n'isi. Onye ga-aga bịa mee ekpere gwa ọ nọ na ya ekperela ọ na ekpere mmadụ ibe ṅụ ke mmadụ ke mmadụ. God is not a partial God. Chineke anaghị ọwụhụ chi ngala. Kpọọ Chi gị n'ozuzu oke. Enweghị special thing ọ gwara ngị natị na ya enweghị mmehie ọsọ na ọ naanị pastọ ga-akpụ ya ya gbaghara ṅụ. Onweghị ihe ebe edere na Baịbụl na ọ naanị pastọ ga-akpụ ya ya ebie on your behalf ya za. O nyere nye ọbụla equal right also call me in the time of your trouble and I will answer you. You have not received because you have not asked. Ask and it shall be given unto you. Ọ sị gị ask through the pastor. Ụfọdụ n'ime ihe ọ nọrịa ga laziness tegeshi gbuo ikpere bụwa abụ bụkoro Chineke abụ bido kpokowe ya n'anya mmiri kpokowe ya shi na ala obi gị kpọọ Chi gị wepụtakwa n'aka na ụfọdụ ihe ị na-eme na-adịghị mma dịka ihe dịka e kwuru n'anya ụfụ iji aka na enwere ụdịka ndụ ọjọọ ị ga-ewepụ na ndụ gị hụ brightness. Ụfọdụ ndị mmadụ ji onwe ha jite onwe ha mmiri n'ala. Ịchọghị ihe ọma mere onye ọzọ. Ịchọghị iji ntị ahụ na onye gị na-emeghe ihe na o mega ọfụma. Ịchọghị iji ntị ọ dịsa echiche ọjọọ. If you work on yourself, ị ga-ahụ ihe Chineke ya bata. Ụfọdụ ndị mmadụ ji aka ha kpuo onwe ha ekete. Many pastors today etekele advantages of this ihe ote ihe shediri ntị na nke nwoke oke nwaanyị naanị ha ma onye ha arụ kaga a na-arụ ya kpatị. Kpachapụ anya ụmụnne m ihe mbere gwa ọnụ taa udo dịkwara ọnụ.